nọrọ otu a na-ajụ sị gị nwa onye nke nwaanyị si nke nwoke awụ ya type uru ajụọ ya sị why ya sị appearance ya na ọ likechaghị appearance ya ya so dị egwu imechara abịbịa jụwa ka ụdị nwoke ị chọrọ uche description aka nkọ na ọ bụ ebe nọ mara na ọ ga-akara nwaanyị mma ka Chineke chinye ya aja ka ọ kpọọ nwoke nke ya nwe ka o were aka ya design ya nwoke ga-alụ ya asị ndị nke ahụ mgbanụ ebe ụnụ na-adịghị ready to marry chewenu 2038 go inside and sit down akpọpụta onye nke ọzọ nke nwoke apụta ajụọ ya sị laikiri ya ya sị yes ajụ nke nwaanyị laikiri ya ya sị alaikiri m ya mana ebe o si si ịnọkwa e were microphone nye onye nke nwoke si nke nwaanyị si na ọ like hụ gị maka ebe isi kedu ebe isi nke nwoke so ọwa onye Edo si why now Edo wee ezigbote steeti dị mma why you know like somebody si Edo nwere gọvanọ dị mma 3 million 4 million Edo Monde Okpebelo ama m na-aghọta 4 million 706 million in fact it's confusing me kedu mere ị ga-eji lecha onye Edo mara nụ mma na ụmụ nwoke Edo na gịnị ka a na-akọ nọ ebe m na-ajụ sị ihe owe skuuzu nwaanyị nwere ike inye ebe ọ hụrụ nwoke ọ chọrọ ịlụ na ọ wụ onye Edo eboyi ka ọ kpọrọ ihe ahụ ụnyaahụ onye ọbụla na-akọ ihe wụ mkpa ha na dịka nọ na-eme ya wụ matchmaking akpọpụtakwa ndị nke nwoke sị ngwa nke nwaanyị so laikiri gị gịnị mere elike hụ ya back ya sị na onye nke awụhụ my type onye nke a bụkwara ebu onye nke a dị ntishi reason aka nkụ yesterday mere anyị ji wee na-ajụ ajụjụ a n'ihe omume anyị bụ ije di na nwunye nke taa nye gị bụ nwoke gịnị ka ị ga-ahụta n'ebe nwaanyị dị ya amasị gị ịlụ ya nyekwanụ gị nwa bụ nwaanyị gịnị ka ị ga-ahụ n'ebe nwoke dị ya amasị gị ịlụ ya ihe ọ ga-abụ ịhụ na ahụ nwoke gị si hụrụ nwoke a na-alụghị mma alụọ ya ama m na-aghọta otu ị hụrụ m enwere m spek ọ bụ ihe a na-akpọ ya wụ spek yes a na-akpọ ya spek onye ọbụla nwere spek o nwere ihe ị ga-ahụ n'ebe nwaanyị dị gị tọrọ ụdọ si this lady n'agbanyeghị agba ọjọọ gị aga m alụrịrị gị e nwekwara ihe nke nwaanyị ga-ahụ ebe nke nwoke dị ya sị m agbanyeghị agwa ọjọọ gị aga m alụrịrị gị ama m na-aghọta o nwere ihe ị ga a na-akpọ ya selling point soro ọnụ selling point nwaanyị ọbụla nwoke ọbụla nwere gịnị selling point o nwere nwaanyị na-ege anyị ntị na mgbede a ihe mere eji si gị ha oyi nwoke gị ahụ enweghị ihe ọzọ ọwụ na-abụghị na ọ dị funny ọ na-eme ihe gịnị ntọọchị okwu ebe a gị na-ere olu n'ala na-achị ihe nwoke nke a na-atọkwa gị ihe ọ na-atọkwa gị tu anaghị eke ya o nwekwara nwaanyị na-ege anyị ntị na mgbede a ihe mere mgbe ọbụla nwoke ahụ gbawara gị obi a na-asị gị leave this guy now leave am o nweghị ihe ọzọ na-abụghị ka o si ahịa gị aka n'azụ naanị aka ya ahụ ọ na-ahịa gị n'azụ ya na-erugharị gị n'azụ ka agbọ na-erugharị gị n'azụ ka agbọ icheta aka ahụ onye sị gị hapụ ya gị si no I still love him I will still give him one more chance o mee hapụ ọzọ gị nye hapụ ya one more chance gị anaghị agba nyekwanụ gị nwa bụ nwoke na-ege ntị na mgbede a ikekwe ihe ị hụrụ n'ebe nwaanyị ahụ dị mere iji wee tụọ ụdọ bụ ihe o bu n'azụ ntị ọ dịkwa gị na-arahụ ụra gị na-echeta ya mgbe ọbụla ị chetara ihe o bu n'azụ ya bụrụ na ị na-aga Wederalụ gị chewe ihu na Douglas ma ọ bụ ihe o bu n'obi ama m na-aghọta ma ọ bụ ka ụcha ya si eme ebili nki ụcha ya na-ebili nke otu a ka ọkụ okporo ụzọ na-ebili nke oche a ka ọkụ okporo ụzọ na-ebili nke oche a ka ọkụ okporo ụzọ mgbe ọbụla ị hụrụ cha ya ahụ gị luzuo kọntrol gawa Wedra uche ya na-akpọ ya glittering. The lady is glittering, that's the word I'm looking for. You know? Thank you so much for reminding me. Kedu dị ihe ọgwụ ọ ga-abụ ịhụ n'ahụ nwaanyị ya amasị gị? Ọwa agba ya, ọwụ mmanya, ọ bụ eze mkpọga ya, ọ bụ cha ya, ọ bụ ka o si ekwu okwu,
nwere nwaanyị ị ga-ahụ naanị ngarama ije ya gị sị hụrụ nwaanyị a egomara ya nne gị asị gị ha alụkwala nwa nke a ga-akụgbu gị n'aka o isi ma ọ ma hapụ kene you don't know nwere ihe na-anaghị aghọta ọmụnwa na-alụ nji anya hụrụ allow me mgbe ahụ lọvụ ahụ abawala aparị ịma lọvụ bụ aparị enye the worst thing ị ga-eme n'ụwa ahụ ile onye nọ in love nyewa ya advice gịnị ka a na-akọ dị ha love ka nọ na foundation gị lee nwoke jọsụrụ chọta love nọ na foundation ya na oriwela rufin you can convince that person mana love nọ na foundation mgbe ahụ a na-aza kọlụ were okpochinye n'ahụ aja ị ga-azagide kọlụ chi abụọ site n'abalị rucha abụọ ma mepee ọnụ garuo nso si na-enye onye ahụ sị ya all is vanity sị ya hapụkwa nwaanyị a you are wasting your time. Normal, all is vanity. Vanity upon vanity. Onye ọbụla nọ in love ihe ị ga-eme iji nwayọọ tinye ya n'ekpere si Chineke mekọ nke fọrọ maka na ịdị asị na ị na-enye ya advice you are wasting your time. No way. Mami na-aghọta ị nwere ọsịsa na mgbede a ị ga-agbalị bulie ekwentị gị ka njuke na-ege Clara nwoke ọcha kedu ihe ị ga-ahụ n'ahụ nwoke ya amasị gị ụzọ nye m ọkụkọ gịnịkwa ya ọkụkọ ka ị ga-ahụ n'ahụ nwoke ụzọ nye m ọkụkọ ngwanụ ihe m ga-ahụ nwoke na-ekwe m nkwa ya ome ya ka ekwe hụrụ nke ahụ nwoke na-ekwe m nkwa ama m problem gị Clara nwoke na-ekwe m nkwa ị chọrọ nwoke na-akpapụ otere kwuo na ọwa ihe ị chọrọ ka a mara kedu ihe na-arịa gị ị chọrọ nwoke na-akpapụ otere nwoke nwere poultry farm ị bụrụ onye na-akpapụ otere Clara sọ chọrọ gị yes iritụbeghị ọkụkọ akụkọ ahụ I don't sleep here wake up see where I dey chop that you need to potere man Clara nwoke ọcha you don't know your problem nwoke ga-ekwe m nkwa ya ome ya onye potere no every morning gị higbu otu rie yes ya ogbuore m otu mee ya ogbuore gị otu gị rie you need that potere gị gịnị ka a na-aka ihe a na-enwe anyị ọma kedu dị ihe ị ga-ahụ n'ahụ nwoke gị si nwoke a na-ebughị mmanya gị ka ibuwa mmanya ya uche na-ahụ nwunye na-ahụ nwoke ahụ ị ga-ele na agwa nwoke nụ ị ga-asị agwa nwoke na ọnwụ na agwa masịrị gị ile nnọọ nwoke ahụ wụ ezigbo mmadụ onye na-ịma na asịmọmidi onye na-atụ egwu Chineke na-aga mountain ọ gapụ ya agachie masị mba ka anyị bawa ebe ọ pasọ ka anyị na ka anyị ga ebe ahụ na ọnwụ na obughị mmanya mmebo mmanya ya you are sounding more confusing than understanding ele ihe ị na-akọwa are you talking in parable I'm not talking in parable ana m ekwu nwoke ma akwụrụ nwoke nwere ezigbo agwa agwa dị mma ọkwa nwoke ya promise ọkụkọ ga-enye ọ dị nwoke nna nwoke ịnidiri nwoke dị trusted nwoke nwere ntụkwasị obi exactly maf king wee bụrụ ya nwene koodu Igbo mọrọ nze ma ọzọ eji m n'aka na ị nụrụ ya bụ ajụjụ nke ọma tupu anyị aga nnọọ gaa ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị anyị ga-anara ọkpụkpọ oku abụọ ma ọ bụ atọ ka anyị nwee ike jezute ike ntakịrị mgbede ọma ọ dị ego mgbe ikpecha ọnụ ahịa gị kpọghachi ọ n'ebe ahụ na mgbede a Good evening, Mr. Uche Clever, Anita and Clara. Thank you so much. Mwanya. Lori di ọhụrụ. Ị ga-asọ oshi eluigwe lọta. Ọ dị ka isi n'eluigwe bata. The one that was there yesterday dancing. Ihe agụshi ekiga yesterday. Oh my God. Auntie Clara, good evening. Good evening, princess. You have taken me down the memory lane. Oh my God. Oh no. Pardon my manners. Ibi ihe Gani who princess? Ibi ihe nwanyị ama. Okay, let me put it in English, please. Go on. What attracts me to a man, first and foremost, his character and his affection. Okay. Make me get attracted to the man. That's all I can say. Without his character, if his character is no good, there's no affection. That affection complies of love and other things. Okay. I can't go for that man.
That's all I want to say. Nke gị ma character and affection. infection or affection. Affection. Okay. Echere me so character and infection. Affection uche. As much affection now. Affection is affection. Ya we ihe na-eme na affect. Anyị na-eme affect. Mental this thing. Hey, you na abịakwa. Mbedoma. Odogwu. Nwoke ọma enyi ọha. Odogwu na redio. Ya gazie. Anita na-eme disappear and appearing. Mati, ndewo. Clara. Ndewo. Clara, yesterday mụrụ gị in fact Oh. Oh my God! In fact, that yesterday take away. Thank you. Take away. All those take away. Thank you. Amen. In fact, it is too much. Amen. Don't we take them now? We can now about it. Adiego. Gali nwoke ọma. Uche na chance no jealous. What are we talking? Yes. So what are we talking? No. Oge maka ahụrụ na abụọ rice that yesterday. Oge na-ebe Mba na abụọ na mba ekukele ebe a gịkwa ebe a ma ekwu ihe m ga-ekwu n'ikuku na nne ikwu ka ahụ na amachi enwe ihe mere di ya Owe. Ngwa gaa n'ihu. Clara ere mma Thank you. ere ọwanye esekwe picture onye mere m Oge na-eme. Gbapụnụ ya ọsọ oge gị na-aga. anyị ese picture uche hapụrụ ma wekekwuta ihe ka ọtọ Ịnụkwa. onye gị na-ekwu injinia Mike E. Ezigbote ọyị m ndewo. Ndewo. Uche na ihe jụrụ kemgbe so ghọtara ihe ga-ahụ na nwaanyị ya eme gị ike ma obi nwaanyị ma acha agbawo mma Okay. ghọtara ka ahụ ma mbawa na ọ na-ebu ha agba wọra 0 ghọtara just wepụ obi gị ka ahụ nke mbụ ka abụọ ya mara ihe echi ya na-amaghị echi 0 ghọtara all these two things ga-eme gị and onye ahụ amafa n'eso gị Chineke this is threat for me ọ ya ga-eme m ghọtara nọmatachi ịma ụmụ nwaanyị ụfọdụ na-alaikere ego kana ndụ beta ọtịrị this threat ihe ga-eme m amakwa nche Clara nwere ya ghọtara Ndewo. Ya gaziere gị. Ọ dị egwu. Injinia ọ dị egwu. Mgbede ọma. Uche Chukwu, Uche Wagodo. Etiokwe, Iriokwe. Clara Chidera, Happy Christmas. Ndewo. Wish you the best. Wish you the best. Ya gajeru no. Ndewo. Unu ekwutechara ihe niile. Ihe si ma aja, ihe ga-eme nwoke ya hụ nwaanyị eme ugbo ya nwoke mbụ the bond is greeting. Eji mara ka nwaanyị na-ekele ekele. Nwaanyị ike na ike na ha na ma onye atọ ngwogwo nwaanyị hụ anaghị asị gị good evening, sir. Good morning, sir. Ekele gị with humble onye atọ ngwogwo a na-asị onye nwa dị ha. Okay. Onye nwa dị mma ọlụlụ. Ọ dị ka ha gafere ego iberibe. Ọ dị ka ha azụ ha gafere chere ekene o. Ihe ị ga-alụ nwaanyị ọbụla gafere ekele ego gị lụọ ya. Come down na nke mbụ na nke abụọ wụ nwaanyị la smile nwere obiọma nwere ume ruru ala. Onye ara jikwa smile o. Ma nke onye ara dị iche ka onye ara acha ya aja eze. Onye ara ji aja eze onye chidịmma na aja eze masị wọchị. Na so nwaanyị ahụ ga-abịa hụ gị ọda obi makpa ya smile anụ nweghị ka smile kedu nwaanyị ọbụla nwaanyị obi ọjọọ nweghị ga-emegharị ya mmanụ ịkachasị mkpa wụ happiness onye wụ the highest na marriage wụ nwere friendship wụ obiọmanụ ahụcha aghara nụ. Kedu kwanụ maka nwaanyị na-asmile mana obi gbara ya njọ ọ ịhụtụbe ụdịrị ndị dị otu ahụ? Nwaanyị ọbụla la-asmile obi gbara njọ na ọ dị possess. Ọ dị possess, yes. Yes. Yeah, very well. Ọ dị possess. Yes. Very true. Ụmụ m nne ime na-akpa ike. Mmụọ bata osu ọ batara ya ka ya ọgbara gị hụere gị hụ ọnda famili eche jiri sọkwa onye gara chịkọchị na nọ na ya eche iberi mmiri gị na-ahụ mmụọ na-akpọ jankara mmụọ jankara ọ bụ abụọ ya gaje gị ya gazie nwoke agọ mgbede ọma. Mgbede ọma Uchenna Clever ọnụ ya gazie. Anita
Ekelele mo. Clara, Biko. Sapi. Nkechi ụmụọdụ amapụ okuku akpọga. Sapi kedu ihe ị ga-ahụ n'ahụ nwaanyị? Ihe ị ga-ahụta n'ebe nwaanyị dị ya amasị gị ịlụ ya? Na kemgbe ọwa agba. Okay. N'ihi na asị ha agba nwaanyị wụ mma ya. Nwaanyị ahụ jọrọ njọ ọ marakwanụ mma ma agba ya rị mma. Ọ ya uhie nwere ike ịhụta n'ahụ nwaanyị. Kedụkwanụ maka nwaanyị nwere body odor ya na-ezu usi? Ị ga-ama na-eji nwe ya ma agba ya bụ mmiri ọṅụṅụ? Uchenna. Chere kene ka adịkwuo onye kemkpa bụ ya na-esikwa n'isi. Chineke kwadoro. Jama ya bụrụ aga m alụ ya nwe ọrịa agwọ ya agwọ. Ụfọdụ ya ọ dị agwọ ya agwọ. Kekwanụ maka onye ize ya na-alọ alọ ka ọgbọnọ. Ndị nke ọnụ ha na-alọ alọ ka injin oyi. Ndị a na-agwọcha ya agwọ. A ga-egwọ ya agwọje witi feti Chineke kpebighara shama ya ji ibi. Aga m alụ. Ebe mmadụ ọsọ ya nwụrụ. Mana akemawụhụ n'ụkọrị gị hụ nwaanyị iji chọrọ ịkpọrọ ya chee. Ewe ya gazie mgbede ọma. Ezigbo mmadụ olu ya. Nwana eze na-ata njaba. Odogwu na redio. Ya gazie gbapụ ya ọsọ ịnụ nwa na-aya eze oge abụghị nwanne anyị. Makwara gị o. Odogwu aga mụkwa nwa na-aya eze na-ata njaba. Nwaanyị ọbụla ị ga-adị mma o. Nwaanyị na-ekwu eziokwu. Okay. Ya wụ ya. Nwaanyị na-edowe mgbe ọ nọ ọcha ọhụ sọsọ akpa oyi n'ahụ ezinụlọ n'ime ụlọ nga ọ nọ ezi nga ọ nọ na-adị ọcha. Nwaanyị maara enweghara ihe atọ a gaba n'iru ọzọkwa gị nọ na London ababịa ebe ahụ. Aga bụkwa nwa na-aya eze na-ata njaba. Ndewo. Ya gaziere gị nwa na-aya eze na-ata njaba. Mgbede ọma. Nke a kụchapụla. Ị ga-agbalị kpọghachie o wee bụrụ ya ka ọ dị Igbo mọrọ nzem na mma m ọzọ. Ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee kwacha olu ihe na-anụ nke ọma jee kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị aga n'ihu n'ịnara ọkpụkpọ oku gị na gbasara ya bụ ajụjụ anyị ji n'aka na mgbede a n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.
ịhụnanya love atọka ebe echetakwala m oge mgbe ahụ gekwa ntị n'ala ka nshi anyị ha my love story o mere eme kpọmkwem n'obodo m mgbe m nọ na SS1 ọ tụọla gị n'anya ọnwe mgbe m bịara bịa fall in love the first time o rejiri ereji ọ bụ otu m si hụ ọmalịcha nwaanyị ya imepe ọnụ gwa ya na ala ọvụrụ m ya bụrụ nsogbu ọ gawa ichu mmiri ma esochie ya azụ na village mgbe ahụ mmiri ga-adịkwa na ya ada anyị my mother jụrụ nsị uche mmiri dị nọ bịa idego si ya mom calm down ka nje gbata mmiri jụrụ oyi nke nọ na ya dị na-ekpo ọkụ nrụkwa ebe ahụ nwaanyị na-ele m na-ele ya anyị abụrụzie a na-ele onye ga-emepe ọnụ kpuo okwu ya bụrụ nsogbu otu a ka m mekọtara zuzukata ya bụ ihe nwaanyị ahụzie m jụọ m sọwụdụ hụ mmadụ na-ele ya ka ewu I should open up and talk naanị ụka ahụ e kwuru ọwụ ihe m bụ n'obi kemgbe isi buru ya n'obi ruo ihe adị n'abalị na-atụgharị ka nwaanyị a si gada moral gada the effrontery si mmepe ọnụ gba ya okwu ma ebido gadawa moral ka m ga-esi eme iti ha ya ọzọ gbazie ya okwu o ruziela otu ụbọchị this time around n'abalị mgbe ụmụ nnụnụ nọ n'ukwu osisi na-akụọra m aka si uche we believe in you, you can do it mee itie ya si baby girl n'ihe eji eziokwu eme I love you, you know give me your heart, okay, let me handle this your heart